Chineke me habotu wadi Chineke me habotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụkwa echi Chineke me habotu wadi Chineke me abotu wadi onye hụrụ taa ịmakwa ga-ahụzi echi Chineke me abotu wadi egwu a nna agụ bụ maka oke nna m ukwu Ikechukwu Ogbo ugo 1,000 fada onye hapụrụ anyị weela mmụọ ana m asị ka Chineke nara mkpụrụ obi ya n'udo n'aha Jizọs amen. Uwe kwe mmeta elu uwe kwe mmeta uwe kwe mmeta elu uwe kwe mmeta onye hụrụ taa ị ga-ahụ echi Chineke me abotu wadi ana m echeta oke nna m ukwu Ikechukwu Ogbo nwa mụrụ n'Ibere ke dị na Bende local government ke dịkwanụ na Abia steeti mụ na ya hụrụ n'ụbọchị Mọnde mụ na ya ekwucha mụ na ya akọrịcha ma lawa pụta n'ụtụtụ Tuesday ihe m na-anụzi ugo nwanne nwụla Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Ifeanyi ebe Ifeanyi etie Chineke me abotu wadi Andora e crecer no. Aye crecer no.
I don't know. I don't know. I don't know. Okay, Mara Hagu. Oh, yeah, where? Yeah, Jangas. Okay. I get it. Cake a man and Messi Messigma. Eh? He come a man and make a start to Messi. Wow. You can never call for what have a can now? Union and them will have done. Another Kayasin and Yam of them. Over you go to the one in Mokum National Hope. No one back at Papa. Oh, why I would move. I name me more wine. That don't work and I go just speak. They put on your group when they just speak. Amen. I get it. I don't know. I didn't want to do. You know, like I said, no, boom, but I got a lot of Lala green. You don't know, next to Luna later. I'm Mrs. Priscilla. Anyway, You must not know more. you got almost a message. Our parent, our cousin. Okay. I can ready. You're welcome. Oh, God. No. The chicken. Oh, where's that? Oh, okay, I'm going to hug you. I can look. I must say, I'm going to hug you. On your way. Neither one, and I may was must say. Only one a quiver IG. Oh, one is in the Arabia. Anyway, Padumia, Makanda, attention. Every I don't need me. Okay. I can look. You should open it. I can look. I must say, I'm not hugging. Okay.
Vive uma. É um pouco de leite. Imanya mwe. Amonye obi. Nene wane meba we mutege. No me metemo no wane tim. Ne mama iji nwe twatara nnati. Onwo na isi kan bia nye ka hazie ihe ndị eji emega iji. Ewe nabata ndị ja. Anyị kelee gị. Anyị kelee gị ma. Anyị mara ha gị ka. Ambi gbede kuchizo ba. Ibonye nwe gị. Amoyi mujibeto mo. Nene ọ na-emebe ahụ emete gị. Ndo we gbasara mo bene. Onye di enye nwuru anyị na kuchi central school. Okay. No be ji nwanyị sikia. Yere. Anyị kelee gị. Ya, ego. Anyị kelee gị. Anyị sị ka anyị mara ha gị. Mbakọ dị na ije. Onye nwe. Onye nwe. Amoyi azalo. Anyị kelee gị. Keke na-eme ebe a si gbata gị ma. Onye anụmanụ nwụrụ na ti onye nwụrụ na Nnabundo. Okay. Anyị kelee gị. Iwe sị ka ị bịa n'okenye anyị re. Anyị kelee gị ma. Dedo.
warm reception. Thank you to Agu.
Alana Ndogene. Choice. Why do you go from Enugu? Yes, I have the no. How does that the function? Or do you? Chineke bulitere n'ọkwa enu Ekomoro America Kubwe na ndị obodo aka leta ezinụlọ na nwoke nwaanyị nwoke buruzo nwoke na after 1 year ma ọ bụ nwunye ya na-ahada anyị ga-achọkwara onye ga-ashibutere ụmụ ntiri nri enwede nsogbu ezinụlọ apụtakwa mmadụ ebe ọzọ akarịkwa apakọma chekwu m na ugbo mesentị kansụl agbaghara ebe ahụ si na ya agbaghara emume ihe mgbaghara emume n'ọgwụgwụ na aka n'afọ anyị echi na-amata Krismas ya bụ akụ n'afọ anyị echi n'ime amagwa n'ịdị n'oyibo dị mma ndị ọbụla ada na ụmụaka nọpụtara mama ochie wee sị ya na mgbe ahụ nwa na-agụ ụda na ihe ya kpọ nwa nwaanyị ọnwaza mama are you serious? Osa anụwa wụta gịnị? Osa are you serious? Aga na-achọzi onye ji akụwara mama ochie. Are you serious? Ụmụarịka ka akụ anya na are you serious? Are you serious? O pụtara ikwuchebere eziokwu. Ọ bụrụ eziokwu m na-eke mee ya bụ ya pụtara ikwuchere ike gị ọ bụ eziokwu na-eme. Okay, dịka na-atagharị anyị n'ihe o kwesịrị ịbụ. Okay, is that true, Gary? Oh, Atazuloke, we were agent. The dog, Etiti came over. Etiti came over. We welcome all of you. Dejen, Ejike to power to and host of others. Ebuka Chuku, we welcome all of you. And our son-in-law, the Kobos, Dejen, all friends who have come to be with the family of Agu, and our son-in-Chan, no biara. Dejen, Oya no Churaya, again, good 20. Nemshi goes to Richard Naga. In our Coco is going as a homeless. Never Quavos, my way put I put a man and help the cook. The children and never Mass and help the cook down on the quiver. Maka, why don't you get to the Benin? I'm running in a Benin, and you come not on the I'm a Lilian, to the Mabogo, working the tea. Oh, I go down, up on your penny. It didn't matter, happen to be me banco, Nina. Oje Ganata, Omata, or Gamma, who broken up by opening. How can anybody get Tibet bedroom bow? Will you go home, Mama bedroom? Maybe no Neku down, the guys go back down. Make a bit. Gara bedroom unuga kene canopy ekere kwanja zo wepe naga bedroom unuga le tu mutri ba je kutara hawgende iraga mele no ha ndome kemane ye bawo saka cheta kombo I don't know who they by the side of the bedroom they watch me one bafo umunenye no nato imandu to na bini no bu na frazi
Umunayetikom na Tobaro, Grigri, Abarabia, Ugu, Kesukunya Gazonia, Nuwe, Popo, and Azara Romonia, Macomo, no, make Coco, and Yan Genu, and Yan Dumne Puda. Oh, the man Popu Munu, also Kwasha. So Grigri, and our wagon, no mono dozo, Echaku, so why you the watch our sister, Ugu, America, when you are up on the Gaki, when you are up on the or saying young man. And now can also to do work a quote positive from Okunano. No, I could do work and I'm not with the body word up. No, I'm not Kufro, but if you could on. I'll get no report. Oh, yeah, okay. Naked. Oh, yeah, Manoka, MCD Humble with my own brother Ochuo. Thank you. Excellent. Aku no botarichi. Anta beje. Asune ekwashikme kuna. No weja akpoto. Maka na ekporokwa apeka. No bu ni daga no megide. Ekuro kudaga. Duka nwonye kuke. O jiro koroke gbenye. Nka patukure. Biere na kwa obede. Menya be gbene nu oji. Eshi na be gbene. Nege no bia. Jirinya be gbene to no kewa. Ndị nwere ihe omechoke egbene ja abịa n'ogbede. Aga na-edenye bụ egbene nke ogwugwuru. Egbene ga na-ata ọnụ n'ala. Ọ ga-abụ onye chọrọ egbene ja abịa. Enechere anya na egbene niile bịara na nkwu ogbede. Ọ ga-abụ nke enye kacha enukoro. Ijere bịa na ịtọkwụnya bụ egbene aka. Ọ ga na-ata ọnụ n'ala. Onye na-aka mobu kigide nya bụ onye ka onye uke ha ojime ọ bụ onye uwe na-amaka ọsha ọsa na-egbere gị n'onwe ịdịshọ na-eshi ijie ọsa na-ekeke eji ga-egbene nye ihe ka egobenya bụ egbene gị goro na-enye bụ egbene abịa na-aga ashwa n'ojibo onwe onye n'ọgbara n'ọbụ n'ahụ m ịkpọrọkwu mmadụ ihere megide ya bụ egbene ọ ga na-atọ ọnụ na idekebe ego gị goro na ekeke eji gị ọkụ egbene okwe gị n'dedede ihere na-eme enu eshi anaghị eme enu ma eshi na-eme enu na ọ ga-abụ ka ihere aja na-enwe igwe nweghị ka dọka ọgọ igwe anyị mara akịkara ọ nyere akịkara anyị mụ okere kwugara bụbu ụyọ ite ukwu ọkụ nye abịa mere na ịdịga ewa ihe mụ na-ekwu bụ nna ndị bịara otura dejenu na-ekebe ndamụpiete tụmụada anyị Tenti command, tumu ogum, tumu abaga, mago na garanya muho, ibrokonasha. Mende kiri na bia mende kiki na bia makala bu wedu go we ya we gine kiki mo biara. Omu na kiki ndawo biara we ni akenu ka mar na obu na mo yire ja bia ndeki. Oje manyi no we anye kilego mu nu. Maka abụrụ na akwarịta na ọzọ anwụ ha ihe na-akwara ọzọ bụrụ na ọnwụgụrụ ọzọ ga-egbu onye ọzọ na ọ bụ ihe ọzọ na-eme mgbe ọzọ dị ndụ bụ ihe gbapụtara enya ma ihe wazụ jeride otobak niile ka na-eme ochuru ahara kpata nna ma ndị gburu gbachara n'onwe ọ bụ ka akwam onye dị mma mmanụ ọ bụ nna kinegide m
ụmụnna amụ ijere nwa Enugu nna gị bụ akwara nwunye ọwụchara 30th Disemba igburugbu ka shabe nna gị maka obodo buru agba ama otu na-ete kwụ akwara nwunye ọwụchara ekele m gị idu na-ekiji dịrị na foto dịrị ya na-eshe eshe ụgwọ mmanụ eme ka ijere nke ọ nọ n'isi ụka ichere ma ahụ ọga ga-abụzi akwaraba akwara nwa ijere nwa Onugbu nye bụ nna ịgụ n'enu nwere maka ndị abịa na-enye eshigbu unu eze a n'obi nye bụ nke nwere ka nwa eyi nwa papa odo nwanna onye ụbanụ rigwo mere bụchi enwu chetara odo nwanna nwa ka nwa eji nwa mmadụ ndị mere odo na-ego Enugu o rikwara nri anyasị be enye okugide nwunye nye nwa amaọhụ ukwu akwara na-enye bụchi nwa na-enye ejegide nke atọrọ idu na-eke na afụtadụ na Jamaica Junction keke ya na ahụkwagodo nwaanyị ọ ga-agbodu abaghị ọ datara eburu enu ara nye bụ nna asịrị m na onye omere na-enye anwụda gbaga ndị ijere nwa Onugbu na ọmụnwa nwunye n'ụgbaga ọnụ ga-eyetekwa ụkwụ odo ọnụ ga-abịakwa nna maka na ọ nọkwaga ọ ga-abụ Chinwụba na-ekene aga m nna arawaghị oke onye kesịrị na nwunye ka adị mma onwe gị ndị ome gị ka nwa edugo nwe ya migo onogobere mmadụ n'ọbụ na imenye ukwu na ama echi ekweghị nna ọ ga-abụ ọ gata ji imenye ukwu na agata Owere ome mkpasị m jetigide n'ụzọ njetie n'ụzọ ndị okwuru ọbịa bagidara mma agba na anya mụọ ekide enweghị masịrị oke onye ke dadị na ndị na-eme ede akụzi ewa mma ndị na-eme ede ma nọrọ bụ ndị na-epe ewere gị n'ọrụ ị ga na-akọ ọtọ kedu onye nọ gị na akịdị arụ ekene m onye ọbụla ihe m na-ekwu m na-anakọ m ebaka na-ada n'onwe igwe ọgwaga ihe ọ dịka anya bụ emeghị umejeta aka na ọgwadara nanụ na ọgwadara bụ ka ndị mmogwu dịka ndị ụjata mmogwu ọga m ojete kiriya ojete kiriya ojete jaganjaga jaganjaga jaragadaga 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 jaganjaga juktedugo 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 ọ̀sán gírùmẹ̀rẹ̀gọ́lù sẹ́gbẹ̀sẹ́gbẹ̀ gírìyàgbẹ́rẹ́gbẹ́ gírìyàwọ̀nsẹ́gbẹ̀ ọ̀sán ogele mmanwụ na-enye akụra ogele mmadụ na-enye akụra n'ọbịa memenye olu nsegbe gírìyàgbẹ́rẹ́gbẹ́ gírìyàwọ̀nsẹ́gbẹ̀ ojete jekọgoni ọsọgoni gịnị mere ga-esi ngwesa gịrịya ngwarasa gịrịya nwa ngwesa ọsa anụ uri mmanwụ na-enye agụgwọ uri mmadụ na-enye agụre ọbịa memenye esi ngwesa gịrịya ngwarasa gịrịya nwa ngwesa ojete jekwute esi ọsa esi gịnị mere gị imi mpọyọ gịrịya mpọrọyọ gịrịya nwa mpọyọ ọsa anụ halụ mmanwụ na-enye asọgwọ halụ mmadụ na-enye asọra ọbịa memenye imi mpọyọ gịrịya mpọrọyọ gịrịya nwa mpọyọ ojete jekwute ewo ọsa ewo gịnị mere gị hụ mpọyọ gịrịya mpọrọyọ gịrịya nwa mpọyọ ọsa anụ n'ihi mmanwụ na-enye anwụra n'ihi mmadụ na-enye anwụra ọbịa memenye hụ mpọyọ gịrịya mpọrọyọ gịrịya nwa mpọyọ ojete jekwute ngwere ọsụ ngwere gụrụ mere ga-esi nkafụ
kiri ya nkaravu kiri ya nwankavu ọsanụ ugoro mmanwụ na-enye akpara ugoro mmadụ na-enye akpara n'ọbịa mmemme nyashi nkavu kiri ya mkparavu kiri ya nwankwavu ojete jụta ọkụkọ ọsọ ọkụkọ guru mere iwu ukwu mkpe ya kiri ya mkpara ya kiri ya nwankpa ya ọsanụ ala mmanwụ na-enye akpara ala mmadụ na-enye akpara n'ọbịa mmemme ya ukwu mkpa ya kiri ya mkpara ya kiri ya nwankpa ya ojete nwunye igune ọsanụ gunu mere gị ọhụụ nduye kiri ya nduru ya kiri ya nwa nduye ọsanụ igune agadi na-enye amụra ụmụ ogune agadi na-enye amụra ọbịa mmemme na ọhụụ nduye kiri ya nduru ya
Asuna wuri wangela ya wuri umo bega bobe ya kunono. Una mara nke bụ nke na ya akwụkwọ na Lagos. Nke na ya bụ n'ụzọ ụwa. Azụna wuri wangela ya wuri umo bega bobe ya kunono. Wuri wangela ya wuri umo bega bobe ya kunono. Ogbatọrọ ude n'ikwote ime bịa n'ude na-erudu igwe. Ogbatọrọ ude n'ikwote ime bịa n'ude na-erudu igwe. Nnụnụ niile besebere igwe kwụ n'anyị bụ ọchịrị ọgwụ. Nnụnụ niile besebere igwe kwụ n'anyị bụ ọchịrị ọgwụ ekwu. Let's go there. Are you ready now? Nune kwuru ọra oji ma ọ dị ike na nkwe na ntị yere anọ. Nune kwuru ọra oji ma ọ dị ike na nkwe na ntị yere anọ. Anyị ụmụ nwa amadi ji nwa izi iyi na nnukwu nyara egwu m. Ntopụlọsọ ụmụ nwa na-adịghị na nnukwu nyara egwu m. Jinọsịtafụ ụmụ ịdaga ohi na nnukwu nyara egwu m. Ọ bụrụ na eme agụmanda ga-aga were oge na-egwanụ m. Bụrụ na eme agụmanda ga-aga were ụnyara gwanụ m. Okere bụ onye nwe egwu. Onye nwe egwu ewere egwu. Onweghị Igbo meje gị. Ka emume ka o dere ma. Onweghị akụ meje gị nọ. Ka emume ka o dere ma. Ọlịsa ogwu ka Igbo Enugu. Kwuru mere kwuru m. Sinọsịta fedagị. Kwuru mere kwuru m. Amadi doide. Kwuru mere kwuru m. Ntopụlọsọ na-adịghị. Kwuru mere kwuru m. Onwe Amadi doide. Kwuru mere kwuru m. Sile yikuga n'ọnyere amụkpọrọ n'abanara akpọrọ ji. Yikuga n'ọnyere amụkpọrọ n'abanara akpọrọ ji. N'onyere asịrị n'ọkwụrụ m ibe gị, ị ga-azụkwu m ikoro. Asịrị gbasịnọnụ n'obenye gbarụkwụ soro bịa na-eke ma nkụ. Ọwa ịbịa na-eke ogbonọrụ iche na ogbonọrụ nọbe na benye. Ịma na ojetego meke. So n'agbanyeghị na ogbonọdụ anụgwọ m adị. So hospital dienye na idi mere ka ya mee dị. Dienye anọkọta ga-evuru mma n'ihe saa gachie ya mrizọ ịra. Ogbonọdụ na onwe ya evute mma n'ihe saa nagadaba ya. So ya bịa enu a na-akọ ọkụ a ga-awọta nke egwu na ya sị na eme mistake m gụchara agụ. Ma ị na-ege dị egwu ị na-awọtakwa ya na-akọwa. So ewesa anọ doghara anyị Chukwumadobe anyị gị ihe nri anyị ga-abịara agwa n'ọhụụ. Hara anyị Chukwumadobe anyị gị ihe nri di. Hara anyị nwoke mọ na nwụzi oke gị ihe nri di. Na ọ gaghị evugo mema na ya egochie ya ihe furu ma n'ichie renara esa anara anyị. Ya bụ ifije ji gafe je n'ọzọ ahụ. So nyere asịrị Ogbonọdụ nọ ebe Chikwuma na akpụkpọ ụkwụ dịbogbo. Anyị na-ekene Ojiriva wee na-anabata nna anyị ukwu Chief Ogboneze Agụ nwadịla oyibo wufe mee ha. Oye lele. Akọrọ m n'onwe m. Akọrọ m n'onwe m. Onye ọjọọ ewufe me. N'owuru m mfe. N'owuru m mfe. Ogbonejak. Ogbonejak. Ogbogboru jebe. Onye ahụgwọ ọnụ nke gị. Ahụgwọ ọnụ nke gị ọ bụ. Onye nyere jebe. Ọnụ ọma nke gwa anyị. Onye erufe meho. Owuru m mfe meho. Oh Johnny Jere. Oh Johnny Jere. Oh akọrọ m
yemabo. Kodama yemabo. Onyoje wutfemeho. No wuru munfemeho. Johnny Jerry. Johnny Jerry. Jerry Rijebe. John Rijebe. Nyage Rijebe. Ahụgwọ m nke gọbụ. Ahụgwọ m nke gọbụ. Ọnụ amanụ ga-ewe anyị. Ọnụ amanụ ga-ewe anyị. Chukwu dị igwe. Chukwu dị igwe. Akọrọ m ọyị m ọbụ. Ọnụ amanụ ga-ewe anyị. Onye ọjọ ewutu eme ha. Apị na-agba n'ụlọ ọrụ. Ọgbọ ọdọ ọgama. Ọgbọ ọdọ ọgama. Ọnụ amanụ ga-ewe anyị. Onye ọjọ ewutu eme. Onye ọjọ ewutu eme. Danu igwe. Danu igwe. Lala kona mayemo. Nkọmara domenu. Onye nyere jebe. Ahụgwọ m nke gọbụ. Ahụgwọ m nke gọbụ. Oyiye lele. Oyiye lele. Oya akọrọ m n'onwe m. Akọrọ m n'onwe m. Akọmara domenu. Oyi gụ na gụdụ. Oyi gụ na gụdụ. Oyi na gụdụ. Oyi gụ na gụdụ. Okwu na-eche ndomu. Ekpụrụ obu nke m ọbụ. Ekpụrụ obu nke m ọbụ. Ndede dada eme gị. Ndede dada akwaga gị. Ndede dada eme. Ọnwụrụ nwa na-ewu m. Ọnwụrụ nwa na-ewu m. O ejechite oke. O ejechite oke. Narị gine pieru. O narị gine pieru. Ịnara anụ pieru. Ọnwụ anyị na-ewu anyị. Ọnwụ anyị na-ewu anyị. Anyị na-achị na-awọ m. Anyị gọrọ na ya aka. Chivago, ayo, Chivago, Gamona, Chivago, every member of good of my world, Hotimano, Dogu, maybe a woman of my own,
Ugbu ka anyị nọ na Ata Memorial Hospital Accra, ebe anyị ga-abịa buru mpa anyị. Late Ozor Ignatius Agu. Anyị na-asị ka Chineke na mkpụrụ obi ya na ndokwa. Amen. Ya dịka ga ma nkọtata m n'ụwa nwanne m na-ayọ ọgọ bụ ebe ọ bụ na ị nọ chọkwado mụ na ụmụnne m maka na ahịa ụmụnne gị na-ebusa anyị karịrị akarị ekwekwana ka nzube ha niile n'isi mụ na ụmụnne bịa na-emezu na ntụ ụda eze ego oke nwa nwaanyị bịa heavy attack ọnọgụ by the grace of God ọ kara ịbụ nne eliche gị nne my daughter but I thank God for today dịka ị yara anyị azụ ekwekwana ka ihe ọzọ ma anyị ọzọ gbara anyị ọgụ n'ihi gbara anyị ọgụ na mmụọ gbara anyị ụzọ n'ebe ụzọ na-adịghị megide gbawa ọgụ onwe gị naanị Chineke ka nna ya ka onye dị ike ka na ama m na ijiri oyi n'ihe mana eluigwe agaghị ekwe ka iji oyi na mmụọ ka ha ragbu izu a ma dobe gị n'ọnọdụ a ihe nyere ha bụ today gaa njem ma megide ike ha gaa njem ma gboro onwe gị agha gaa njem ma gbara onwe gị ọgụ mee ha ncha niile expose no mercy emekwana ebere dịka ị yara anyị azụ ka azụ gị bụrụ ọkpakọ ụzọ nyere mụ na ụmụnne m ka azụ gị bụrụ ngọzi mepere anyị ụzọ n'ebe ụzọ na-adịghị tiwere anyị ụzọ mee gosi ụwa na ihe dịka ga ama nkọnata anyị n'ụwa gị nna m biko ekwukwana ka nzube ndị agịdị anya niile ka ha na-efusa anyị ha chịrị anya ma mmenwe mana ekene dịrị Chukwu taa sọsọ mụ na ụmụnne m mmadụ gwa m na anyị ga-emenwe ihe a taa agaghị m ebelivi mana asị m Chineke ekene dịrị ya onye mere ka ọ dị ụta nwe gị na-eme gị just na-abụ ụra tete 3:30 na-akpọ help before help could come ọbọta ka ishu ga ebe ọ bụla nọ wee gba izu ga asị m ka a month today ka ha nọrọ n'ọnọdụ ịnọ gbaa ọgụ onwe
ọ ga-adịrị gị na mma n'ụwa tụwa gị ị ga-abụrụ m ndụ forever and ever in Jesus name. Amen. Mmadụ atịghị n'aka n'ime ha nwere. Wah, kayaknya nikah. From the back. Because there's no let's come back. I don't know we have a lot of time the back. Don't have fun. Also so much room, also too much room,
Şerif lan. Saludo, Odrogba.
N'ime ya ka nnukwu mgbapụta dị ọ ga-azọpụta Israel na Nigeria niile n'azịza onye nwe anyị chetakwa m n'ala eze onye nwe anyị tụrụ ebere anyị mekwara nwa odibo gị na nna anyị Ignatius ebere onye isi n'ụwa nke a kpọrọ nabata ya n'otu ndị nsọ gị n'ala eze Yeah, so yeah. This one is what Kristi etu mmadụ niile si keta ọnwụ n'aka Adam ụdị ahụ ka mmadụ niile ga-esi keta ndụ n'aka Jesu Kristi n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ọ masị Chineke ịkpọrọ n'oge a ihe ọ bụrụ asị nke Chineke n'isi ya omeri ebere n'ime ka o ga-ete ya site na adịwara anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ n'aha Chineke na ofu nke Mmụọ Nsọ ofu Chukwu site n'ụwa atọ ụwa niile n'anya ndị mmadụ ọ bụ ntaramahụhụ ka anyị nyere ha mana anwụ ya bụ ya n'ihi na amara na ebere ga-adịrị ndị nke ọ họrọ okwu nke ose bụrụ ụwa abụ ọma na azịza ya anyị ga-aza bụ di nwenu m bụ onye nche m o nweghị ihe m ga-achọ n'ezie maka na ha ga-eso ọnwa bụ n'ụzọ ha ga-esi n'ọrụ Ngozi na-adịrị ndị na-eru uju n'ihi na a ga-akasị ha obi. Ngozi na-adịrị ndị dị nwayọọ n'obi n'ihi na a ga-enyeju ha afọ. Ngozi na-adịrị ndị dị obi ebere n'ihi na a ga-emere ha ebere. Ngozi na-adịrị ndị ọrụ ihe ahụ ụgwọ ọrụ n'obodo eluigwe maka na otu a siri megide ndị amụma toro n'ụzọ ya. Ozi ọma nke ose bụ n'ụwa. This is what I know about it.
time, we're just maybe 2-3 minutes, and we are done. Iji chetela anyị bụ ndị otu Kristi that na-ewere ọnwụ and ọ dị inevitable. Ya na ọ ga-abịarịrị the time ọ ga-abịa. For some people, not just appear suddenly. For some people, they prepare themselves in this world. Whichever way, you may go and repair. You know, the photo all in you and that. So that is the central thing there. Remember, this day, that is my own. No, I have one thing. Why? Yes, somebody will make everything. So everybody wants to enjoy life. Viviendo. But one other thing that follows life immediately, but death. At the time, that we're going to die. But the only thing now that is settled is now being what I know. I need to carry that camera. You know, hey, Joker, Manika, Asia. You can a Joker now. I'm not at all. So remember me. What about you? Who can live? You have one day, you can. Maria is in name. Maria is in name. What would the local kill? I can't do it. What I was I got. Can you need so much better with by this? Amen. Makamana nwoke Big Ignatius Agu ka o keta oke n'ihe nke ndị ọrụ Kristi bịa bata na ndụ ọhụrụ nke udo na ndụ ma na-arịọ gị biko dị mma.
bilite n'ọnwụ dị ngọzi ji chọpụta n'ebe anyị nọ ka ndị na-aga akwụlịrị na-ebute nweta ntasị obi site na nkwa nke ndụ agbanwe dị n'ụwa ọzọ maka n'ime na gị ose bụrụ ụwa ndị anaghị enwe njedebe ọgwụ mgbanwe ka na-agbanwe ya wuli ụwa mebiri ha na-apụta anyị n'ụlọ ọzọ dị ebiri n'eluigwe n'ihi nke a anyị na-eso ndị mama na ndị isi mama mgbe eze na ike ọchịchị ha na usu igwe ndị agha niile nke eluigwe na-ebukwa otuto gị ebighị na-asị nsọ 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 usekụwa Chineke nke ịhụnanya eluigwe na ala nke gị ụzọama na-enwekasị ọ dị ngọzi onye bịara na ndị ụzọama na-enwekasị Ele se exerce uma universidade na nasce, na rádio Cariani, alto dele, acaba gajo de lunha, patrulho. O dava gosto de beber e tornear assim. O brinco só com a gente vai que ele viu mais já nascer. Na rádio Cariani, alto dele, cabe com São Cobra. Cobra de ouro dele. A água vai ali que verina marca. E mulher vai que toma na vida não vai a chegar sempre com São Cobra. Pegue que ele libera, não é ser do nível que deve vir. Aí cuma a água, ali o ele todo na para Cristo. Brilhante, Lord, stand also. Bishop and God, and let it be the Francis and so questo non è niente che mi whatever it was on the something around the I have a given any level so page where I was naked to no but just a thing was a good year the apostle things I think he fitted in very well in the gospel today. Imagine in a minute, Chineke. Never put to Maggie Unkuzi Agency Christy. What am I going to teach? What am I going to check? I can offer him ka ị ga-ekweta ka eme ọ bụrụ ihe niile ka ị ga-anabata bụrụ nabata ihe nwere ike iji ekwe mmadụ ị ga-esi abụrụ ebe ọbụla ọ nọ oge uche today Ignatius ebichego oge ya wee in various oh, we're going to have I have to present that for you. Now, I wasn't my kind of one I love the kind of individual, my boy here. I had to take it to see my woman, lose some food where I will wine, the blues, will see the Kabuli Beach and Robbie did it for your father, Tibu no Mene, or Balumbo, in a video master. By 9 o'clock, I can hear going to me. Osi, 150 JC marriage over, when I start. Before we were more than it, the activities over that.
all the deeds we hear. It was the end. Father Chief, Father Chief, was in mind, but I know. One of our kilometers now is dead. Now you know for them. Oh, we got but all of that I know to take here before we try to understand. But they have what we do, and that's what we're thinking about. And then for anybody to give you 1 minute, any priest to give you 1 minute of his time this period, this person really loves you. And I'm happy that the IG himself will be happy to see at least 2 priests, in addition to his parish priest, celebrating this mass of funeral for him. In fact, I'm sure and if God's people are the women, overall impossible to celebrate 10 masses for him, I will do it. Because I said I know this man. We also to marry, we also to marry, but he marry will you believe that or will you be surprised now? Is it a day or 2 days before he died? He came to my office here. He had a Bible or the man can dinner. They went to had the man out of the office that day. I've forgotten where he has to be here. But I'm sure that person, man, he had a discussion with me. He was alone there. That's why I say, overall the possible to celebrate 10 masses for him, I will do it. Because he has showed me no good in I'm sure no matter no in that day had his officer, more than I got the next day. Yet, if no way, when I would do what if Rihanna, I'm sure it's going to be handy. I know testimony can say. However, to go for him now, I'm looking one of the now, I'm not judging anybody, but I'm only saying what I know about this man. You may say, you will tell the story about this man from your own angle, but I'm saying what the way I'm saying him. And my prayer is that no one I want for the town, even an answer today. Today, it will go on. We don't have to Sister, became ya mereka itu dia nama agak cina kunyanya ni lagi. Kompletan mana ni nanya kuishi sana. Wanai ni bukan ada ke none of them means yang berbuat. Banyak mereka yang ada di mana. Banyak berlebihan tu sebanyak cata. Kacina itu mereka dia saya nak kompak kompletan ada. Mana mereka yang berbuat. Nama Tuhan.
anyị jiri nkụzi nke okpukpe na-akasị ụmụ anyị obi ruo mgbe anyị na-eji izute Kristi. Otu a ka anyị na nwanne anyị na papa anyị Ignatius Agu si na ebe dị n'ụwa site na Kristi. His Royal Highness, sir. I can Oh, my dear. I am a son. I am a More with Royal Highness Igbo James Elam. I am one of Akutare Autonomous Community. You want your Ammonia Munjuku, Nua Aku. And the Thomas Community Mumbono Akutare Autonomous Community. One of the best communities in Etiti. I can Oh, my dear. Get my mind and was that to meet with Tana na Nukuru. I know Nukuru Drew. I can one night work a flag. Ignatius. Ignatius in Elenia. Oh, Mata, in our also now you will Corona Banya. They want their father should work. Oh, Queen Chineke. You could also have gone at China, Chukuna, Kaka, or Yaradi. Sikele Bama Hakajamaka, or Yaravan. Correct. The Kokurubo, Charabo, is the truth. Ibrano in a question. Managanaga. What Ibro Yaga Nom can make Abama Kamaka, and no Yaradi. And Nanuma, wouldn't wear, and a root, Makayama. Canada half a year. Kadome half a year. Yashaya. What that could have one and more can which are also my body. Pataran and Gossonaga. Ladazan, Shibra, Bassamina. I can learn. I'm not so bad that now I'm a Chineka, never tell my program. Now, like when a Chineka. Chineka. Yarana and the Mama. Amen. I can learn, sir. Oh, thank you. I can learn, sir. I'm a son. I'm a hag. I'm a child. Look at my mind, I'm passing at the cake. She met Segi. I carry take up the game, Maca or up or up. Take up the game, Maca almost one and more maybe. I'm going to go because 2 days in there, I'm going to chat bank at a meeting. Only me and him meeting 2 days. Can let you with information. Now, hear me now. I had to check out. Church could be
ya mere ndị na-ahụ adị n'imere ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị na nna anyị Ignatius nwee ike ịnọ n'imere nke azụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ebilite enye ya ihe gị onwe gị bụkwa bilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso na nwere ndị nsọ ebi ebi n'eluigwe ndị a ka ya na-arịọ site na Kristi onye nwe anyị. Chineke ji ike niile si na ndụ nke akpọrọkwa nwa odibo ya, ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee onye nke ya bụ si Ignatius, ihe ewete na nnukwu oriri nke a na-eze ya na-arịọ gị Kristi. Eji mmiri nke baptizim ụchapụ nwa odibo gị Ignatius njọ ya niile, werekwa mmanụ nsọ gbaa ya ume, ịgbabata ya n'otu ndị nsọ ga na-arịọ gị Kristi.
But I thank you for finding time to come. I'm proving gracious, I'm proving the little fellow Galaga. I never want to today. Begging for my God, waiting for my children to keep my dreams alive in Azikome. I can't believe you want to my in Azikome. So come with the wind in Azikome. My world is crumbled. That's not how to live in Azikome.
Unda Nnabundo. Nnabundo. Man family. Okay. That's it. I ain't going to know. Group of Nnabundo lega. Senator. Okay. I don't know. I don't know. I don't know. Nnabundo. National Union. National Union of All Transport Workers. Okay. I ain't going to know. There's
idiot. Listen to me. You are my younger brother. Yes, if you like it, talk nonsense. I can't talk nonsense. You may never know what to do. What I do? No, Jim. No, Jim. Come here, because I ain't connected, no. Can they group on one? Group on the car. I'm on the group on the car. We are friends of tomorrow's studying not to Okay, welcome, sir.
Evening, my brother. What's camera again? I'm Chikata, alias Chimaroke. You want your brother? I'm on your leg now. Let's go anyone in Metan. Yes, you could take me and Metan. Yeah. Never man in Metan and yes, you could take me. Oh, yeah, you could take me. I have no only one in a million. All gone walking. And my lad, I am one. I bet you could take me. I can again. Look at Oshi Hafu and then nobody to Makaya. Nobody to Makaya Biongo. Obuadegum or Chato. Man, I am a question of why would you get like that? I can push out for a that date I bought a I'm actually and Endum. I can have that date. She moved married 10 years anniversary moment wedding. I ain't going to go on can you really make 10 years anniversary? I can never forget it in my life. Oh, the Macanolia guy or more. But when we are kind or more. So, oh, the moon. Mark what I did. Thank you. I can again. Because I have never been a better Yabumoke after. But I'm getting a can not in any way. Not a poor Ozor Ignatius Agu. Amen. Kazianwa, Azia carry Yamma. Amen. Kayamabumia, where Coach Cobera, Coach Geneva, and Sotaran. Come, my best Etiti, and I had Jesus Christ for your mind. Amen. Then Martin working and no half Nunduku dog and don't want half char. I know why. Makanesumana, but Kairo put the no wine. Neck, but I put a mass when he left. Go weekend, Nekomia, or half from Nua Aku. We're going to put now let's say, I ain't getting. Thank you. I ain't getting. Thank you, sir. Thank you. I ain't going to know. No, I don't know. I must say, I'm a oh, yeah, there you go. Okay, last one. I get it. Get up to the water. Amen. Amen. Then the money will give you the kind of half organ. Unity. They will work that together so that there will be progress. If there is no unity, there will not be progress. Everybody, I want us to be together. And you can one me or after you should be here. Amen. I enjoy that together. Anything that is the problem number one. After number one. Here they are okay. Amen. Jesus name. Amen. I can like it, sir. You can say about this is about to my one day, very little. And everybody, the leadership,
Abuja, my Lagos, my God, Kachiku, go ahead, Katache, go, never do support that. Jesus' name. Amen. So that at the end, give all the glory to God. Thank you very much. Thank you, sir. Bye-bye, sir. Nwata na-areze one of Aku Nsukka. Anyị ekele gị sir. Anyị chọrọ ka mara ka obi dị gị maka mmemme ọnwụ ụda dị nke mechara nke ọma. Ọ bụ dịmụ mana ọ dịcha gị mụma maka na obi nwụrụ ya bụ ụgbọ adịrị gị mụma mana ọ bụ dịmụ ma ga erukwu n'emu na ndị enyi na ndị ikwu n'ibe si gbakwute mụ n'ugwu n'emu na emekwara ya bụ na mụ nke ikpeazụ wee gaa n'udo ntụte aga Chineke wee gaa n'udo enweghị nsogbu ọbụla. Anyị ekele gị. Ndị ekpere na-ekpere daadị gị. Ekpere na nwoke na ọ ga-ekpakọ ịkpọmara ga-ama m ike ọnọ na n'ọnọ ya ma ọ ga-echukwu mana ọ bụ onye udo ama m ike ọbụla na n'ọnọ nke ọ dị na-abịa na-enye na-ekpe ndị nwụrụ akpa ekpere na nwere ekpere na ekpere mkpọchi ga ndụ m mana azụkwa Chineke na ebe ọ bụla ọ nọ na ọ narị mkpụrụ obodo na ndụkwa Amen. Ndị enyi gị si ebe dị iche iche wee bịa maka mmemme a. Ndị ekpere na-ekpere. Mana asa na-ehe eme ekele ha na ajụjụ ahụ bụrụ oche okwu ikpere mgbe nwere n'abalị nọ because na-enweghị mesi na ya adịghị na ya na ga-adị mma mma mana n'ịta nke ya nke Chineke na ọ ga-adị mfe na ọ bụ na-enweghị nsogbu ọbụla so ndị ndị kwuru ibe ma ndị si ụzọ wee bịa hụ ma ndị si Port Harcourt nọta maka ihe nwe ma ndị si Enugu ya abịa ha na asụsụ because onye ọbụla na ofu n'ebe ọbụla onye ọbụla si wee sọpọtụ ma ọ bụ na ọrụ ahụ ma ọ bụ financial ụtọ ọbụla ma ọ bụ echiche ụtọ ọbụla onye ọbụla si wee sọpọtụ ya bụ ihe ọga n'ihu ana m asụsụ because ya machịpụrụ mmachi n'aha Jizọs Kraịst onye nwaanyị asụsụ awe ya bịa ebe akwụkwọ awe ga n'aha Jizọs Kraịst onye nwaanyị. Amen. Dịka ụmụnne gị ọ hafụrụ gị na ha ndị ndụmọdụ nwere ike inye maka Chineke achọghị nke m nwere akachi ya bụ nwere asa ka anyị tigide o mere anyị niile mekwe m ụmụ n'ibile ha nwere achọrọ nkwe ndị ha na ibi na-echi ebe ndị mefitere aga ndị nijere nwonu ha bụ n'otu o metutere ihe so na amasị ka anyị niile tigide na elu na Chukwu wetere na Chukwu ewere na nsogbu adịghị ebe ọ bụla ha afọ anyị fụra mana anyị na ya ka na ọ hafụchaghị anyị ọ hafụ anyị na anyị ga-ahụkwa mana ọ ka nụkwuru anyị so ka anyị were ofe okwu na ọ hafụrụ anyị were chegide ya bụ ekpere mma anyị eme isikwuru nwere na ya fụka etise na ekwughị ya bụ na m nkwa na mkpụrụ onye ma fụka etise na were ofe obi anụ mụnye eweje na anyị ga-ewe ofe obi eje rụọ na nkwa m na-ekwe. Amen. Anyị ekele gị. Anyị asịkọtịrị ka isi kpe n'aha Jizọs. Daalụ sọ. Nwata na-ere eze one of Aku Nsukka. Anyị ekele gị sọ. Ọ masị ka anyị mara aha gị. Onye ebe? Nne na mmemme nwa na-eme ebe ahụ emetụ gị. Ụba onye nke m abeji bọọlụ bụkwa ezigbo nwanne so ike anyị bụ na Port Harcourt emụrụ anyị abụ so anyị sị ka anyị nọta kparute ekwa papa anyị maka na o metere anyị. Anyị ekele gị. Nne na obu dị gị maka ọnwụ nụ obodo m nsọ maka na initially ọ dị ka ọ gakọgọ emechebe nwere loopholes and o mechemere everything got successful. I'm very very happy about it. Anyị ekele gị. Dịka enyi gị nwoke ndị ndụmọdụ na-enye na ụmụ na-enye maka ọnwụ mpa ha. Ndụmọdụ na-enye ha bụ ha agwọ mmeri anyị ama question Chukwu ihe mere and ọ na-enye ha bụ si ha were nkume tinye n'obi
continue with Pahakusha. How we prove Paha. How we the power to the proud of Nono. Come to Monday. I get it. We can then you know, and you know, say about this, what I'm a man. Nobody, nobody. When I'm not to be a go to the gala. Chile like a chicken. When I'm like a lamb, they will be supporting. I ain't getting it. That's going to exert. Thank you, sir. Let